WhatsApp +1647 989 2837. Ndị Igbo na-ege ntị, ana m ekene onye ọbụla n'ebe onye ọbụla nọ. Nke ọbụla onye chilu ya zelu biko. Anyị na-ewetala unu ihe pụrụ iche n'ụbọchị nke taa. Onye bụkwa na onye anyị ga-ewetala unu bụ onye ọtụtụ n'ime unu ma maka ya. Ọtụtụ n'ime unu anụgo ife gbasalụ, unu anụgo egwu ọkụpụta, onye na-akụpụta ezigbo egwu. Ọtụtụ n'ime unu maara maka ya, mana unu amarọ na onye nwa bụ onye kụrụ egwu anwa. Ya taa anyị ga-anụkene maka onye anwa, nụ ife ọ na-eme, nụkwanụ ihe mee anyị ji wee kpọbata ya n'ihe anyị na-eme taa. Onye a na-ekwu maka ya bụ AGBALANZE ONYEKA OKEKE. Biko ọ bụ na taa bụ izizi ị na-ene ihe onyinyo Igbo channel anyị na-ewetara unu, ọ ga-amasị anyị ma ibinyela anyị aka n'ebe a na-akpọ subscribe. Ị ga-afụ ife a na-acha akwụkwọ ndụ n'okpuru ya. Ị ga-afụ ebe eselu akara channel anyị bụ Igbo channel. Ọ ga-amasị anyị ma ibinyela anyị aka n'ebe ahụ. Anyị bidokwa ihe ọfụ. Ihe anyị ji na-emekwa n'ihe a bụ ka anyị wee nwee ike na-akwado ịsụ asụsụ Igbo, maka na ọbụnadị mụnwa bụ onye bi n'obodo oyibo, ịsụkata oyibo a na-asụ sụkata oyibo a na-asụ anọkata ịsụkwazi asụsụ Igbo enyebe gị nsogbu. O dogbugo anyị na anyị nwa na-asụ Igbo, anyị na-asụ Igbo, anyị na-asụnyeli oyibo dịka ngiri Igbo. Mana ọtụtụ ndị na-abụfa na-asụ Igbo, a na-asụ Igbo, a na-asụ ya nnọọ. Ọ bụrụ Igbo ha na-asụ asụsụ be ha, ọ dị nnọọ na-atọ ụtọ n'ọnụ, fama ntinye ya ife ọzọ. Onye nwa ka anyị na-agba mbọ ka anyị maa ma ọ ga-ekwe anyị ime ya. Biko ọ ga-amasị anyị mụ na-akwado anyị n'ụzọ dị iche iche. Otu anyị si wee bido na-eme ihe a, anyị ama mmetachi ọfụma ma ebido ya, mana anyị ga-agbadosi anya. Nkwa anyị na-ekwu mgbe na anyị ga-agbadosi anya ike, na-anwasi ike otu o kwere anyị, ịfụ na anyị na-emesi ihe anyị ike, na-anwa ịsụ asụsụ anyị na-etinyere oyibo. Ife a ka anyị ga na-akwado na-eme. Anyị na-ayọkwa nnukwu na-akwadokwa anyị n'ebe pụrụ iche. Anyị ga na-akpọta ọtụtụ ndị bụ ndị anyị ma na ha bụ ndị Igbo, bụ ndị na-emesi ife ike, maka ọ bịazi bịa dịka a ga-asị na ndị bụ ndị Igbo amarọzi fa aghọtara ike fa nwee, fa aghọtara onye fa bụ. Ya anyị na-achọ ka anyị nwee ike iji na-esi na ihe onyonyo a na-akọwapụta ndị Igbo bụ, ebe ndị Igbo si, o nwere ife dịgasị iche iche ndị Igbo na-eme. Onye nwa ka bụ ebumnuche anyị ji wee na-emekwana ife anyị na-eme. Ya ọ ga-amasị anyị ma ị na-akwado anyị, ka ị na-agbaghalụkwa anyị. Onwe mgbe anyị nọkọta ebe a na-asụ asụsụ a, anyị sụkanye ngiri Igbo. Ịma na ọ bụrụkwa nọ ife anyị bụ n'uche, kama nọ ịma na nwata na-asa arụ n'afọ dịka otu anyị si wee bụ ndị bidoro ọfụ na chanel asụsụ Igbo a. Anyị ga na-asa arụ n'afọ. Ọ bụrụ ihe niile ka anyị ga na-enwetacha oge nke izizi, mana biko unu gbaghara anyị, na-akwado anyị, na-enyere anyị aka ka anyị wee kwudosie ike ọfụma. Dịka otu anyị si kọwalụ na onye anyị nwere n'ụbọchị nke taa bụ AGBALANZE ONYEKA OKEKE. AGBALANZE ONYEKA OKEKE bụ onye gụọ egwu. Ọtụtụ n'ime unu na-anụ egwu a na-amasịkwa n'unu, kama na unu amara na onye nwa gụrụ ya. I can hear you, mana ịmakwa na ife a bụ Igbo channel, ọkụ Igbo ka anyị gara asụ. Daalụ nwa Chineke. Ị na-anụ ihe m na-ekwu? Ọfụma ana m anụ gị, ana m anụ ife ị na-ekwu, na-afụkwa gị ọfụma. Ya
AGBALANZE ONYEKA OKEKE anyị na-ekene gị n'ebe pụrụ iche. Uwanefego ka ọ bụ Uwanefego? Kedu nke ọ bụ abụ? Uwanefego kọwakenela anyị ife Uwanefego a pụta ife iji ọkwa afọ otutu gị ka ọ bụ? Afọ egwu m, afọ egwu eji malụ m. Ụka afọ egwu eji malụ gị bụ Uwanefego. Stage name m bụ AGBALANZE. AGBALANZE, okay. Afa m bụ ONYEKA OKEKE. Okay, Uwanefego bụzi egwu eji malụ gị. Yes. Okay. Biko kọwakenela anyị ife gbasara Uwanefego a. Kedu ife o ji ọbụla ya ga-eji malụ gị? Kedu kọwakenela anyị ife gbasara Uwanefego? Daalụ, ekene gị worship media. Onye nke m ka ị bụ, daalụ. Chelụ ka anyị mee ya. Ịma na ife mee bụ na anyị bidoro Igbo channel ọfụ, so ọ ga m achọ ka ife anyị na-eme na-adaba. Mụa bụ Nnabuenyi Chidi Nwanyanwụ Nnabuenyi, so ọ ya atọ m ntue gị AGBALANZE ONYEKA OKEKE ntue m Nnabuenyi. Thank you, daalụ Achukwu. Nnabuenyi, daalụ n'ọmarịcha program anyị wepụtara anyị ka anyị wee na-akwado asụsụ anyị. Ekenere m gị nne. Ifeọma meelụ gị. Ya meelụ gị nwanne m nwoke. Uwanefego bụ egwu albọm izizi m. Ịghọtago, eji malụ m. So ede m ya bụ egwu n'usoro ihe na-eme na okirikiri m, n'usoro ihe na-eme na ụwa nke m na-afụ, ụwa nke nọ n'akụkụ m. Ịghọtago, na-arịsị m anya afụ ka ife si aga na ya, ka ndị mmadụ si fụ ego n'anya, ka ndị mmadụ si emesa ndị ha nele anya fụ na ha elughọ na level ya ha na-eme, ka ha si emesa ha omume, na ka ha si emesa ndị ha nele anya fụ na ha nọ n'ofu level. So wee fụ ya, wee fụnapụkwa anya fụkwa ka ndị mmadụ sikwa eso ndị jikwa anya bụ ego kakwa ha na level, ka ha wee na-adọbikwa ha. Wee na-esi ya wee sị na ọbakwadolu na a na-akpọrọ anyị afa chi dị iche iche n'ụwa, si anyị n'ọnya ka anyị na-efegasị na ihe ụwa na-efezikwanụ bụ ego, na ọkwa na ego na-achị ụwa. So ebe a ka m nọ na-esi anya wee dee anya bụ ọmalịcha egwu akpọrọ Uwanefego. Wee desia ya wee bupụtie, ọ gakwara afịa, ndị mmadụ asepụkwara ya maka na eziokwu ka ọ bụ. Daalụ Nnabuenyi. Daalụ nwanne m nwoke. Ịma na egwu ahụ ama mma, mana ọ nwezi egwu ọzọ ịkọpụta ya. Anyị mụa n'obodo Igbo ka m nọ wee nụ egwu a. Egwu a bụ oge Maazị Nnamdị KANU ọbịa Toronto ebe mụa nọ. Mụa nyekwara n'aka iji kwado eji wee zite ya. So oge anyị nọ n'ebe mgbakọ hall ebe ezitara ya, DJ wee na-apịa egwu a. Egwu a wee gbaka m isi. Wee chekwuru DJ wee sị ya, kedu onye kụrụ egwu a? Wee gosi m album, gosi m onye kụrụ egwu a. Wee si na egwu a ọ pịawa m isi. Aga m akpọ egwu a, mana ịmana ife m bụ na enwere copyright n'egwu a. Mkpọrọ n'egwu a ha ya apịa m copyright, mana aga m akpụ ya. O nwere ife ome, ha pịagodu m ya ndibe. Ya emesịa unu ya makwu na esi wee wepụ gwa ndị YouTube fenye na anyị copyright maka egwu ya, maka achọrọ m ịkpụ ya kịta na program. So aga m aya gị emesịa idelufa akwụkwọ sịfa rapụ anyị ka anyị kpọọ egwu a na Igbo channel. Akwa ịghọta, ị ga-enyere anyị aka. Unu makwa na ịntanetị dị na be anyị nwere ka o si eme. Okay. Onwe ndị na-akpọ gị ewo, ndị arapụrụ gị, farapụrụ anyị gị. Ama m na ị na-adịba very busy, mana biko fanye anyị nwa obere ohere.
ka m kpọọ egwu a mana ihe ekwe m nkwa na ihe agwa ndị YouTube fa pịakwana anyị copyright mba nwere ife na-eme ọkwa anọ m ebe a ayapịrọzi copyright ebe m na ebe a oke ka nje chụọ egwu a maka na egwu a ọ na-apịali m isi ka nje anyị jikwa ya na-eme program na channel anyị nke ọzọ mana ka njeje weta dị egwu a na-abụ mkpọrọ a na-egwu a ya because aga m achọ ka anyị kpaa maka egwu anwa obodo kenenu Kanu Nnamdi Kanu Amadike ka anyị kenebenu Kanu Nnamdi Kanu Amadike Biafra Nnamdi Kanu Amadike ike agwụgo ndị iloyo Nnamdi Kanu Amadike Nnamdi Kanu Amadike Biafra Nnamdi Kanu Amadike egwu a na-atọ m pieces wesị ka njikene kedu ife ibu n'uche wee kụba egwu ahụ daalụ nna abenyi ọkwanụ nwere onwe anyị a na-ekwu maka ya nwere onwe anyị na mana ụfọdụ ada aghọta ya ụfọdụ na-afụta ya nọ ihe asị na ọ bụrụ ihe eziokwu ya fụtagide na ọ bụrụ ihe eziokwu until 2015 akpọrọ Nnamdi Kanu onye na-apilot movement IPOB Indigenous People of Biafra so nya bụ mkpụrụ akpọrọ ya wee gather a lot of sympathy from all sets of life yotago because onye akpọrọ enwere ihe o mere ọ bụrụ onye ori ọ da agba egbe ọ da agba katapọt o nwere onye ọ na-ala na ya akpụrụ ya maka na ọ na-ekwu okwu self determination so nya bụ ihe anyị fụkwa ka esi wee na-treat kesi na Abuja come today, come tomorrow, come today, come tomorrow. It was like they have hell goal in this year before I put here, make go judgment. You know, all those things. So I was na oga had you to and I got okwu ya no nwa nwoke ka ọ bụ no nwanna nwoke ka ọ bụ. And ihe okwu ya na-azụ Erika. So mgbe ọ pụtara na 2017 ka m ndele egwu out of sympathy and support. I used the music eji m wee kwado na-akwado ya n'ihe ọ na-eme wee si obi sie enyi ike na ịkwụ ya n'azụ na ife ọ na-eme dị anyị mma na nwere onwe anyị a na mụnwa sokwa sọpọtụ na anyị ga-enwere onwe anyị ịghọtago nnọọ mgbe m dị egwu na 2017 ka anyị na-elizire ya na Mee wee na-akwado ya wee si agaba n'iru n'ife ọ na-eme na ọ dị m mma ịtụrụ ọdị egwu maka mgbe ide egwu a mgbe Nigerian gọọmenti na-asị mmadụ ikwu na ife ọbụla gbasata Biafra nwere ka isi wee chee dịka na ụdịrị egwu a ga-emetụta gị metụta afọ n'azụ dịka onye na-akụ egwu echekwa m kama na ịmago na Biafra ọ bụrụ ịnọkọta imebe Biafra ya abịakwute ichu uzu ohi na ị ga-emeli ya ife Biafra abịakwute gị ọ agbara ka ọ bụ spirit ọ bịakwute gị ị ga-eme ya not minding ma a ga-egbu gị ma agaghị egbu gị ma a ga-atụ gị nga ma a gaghị atụ gị nga once the spirit choose you ị ga-eme something for nyanwa for the Biafra ị ga-eme ya ọ bịara na ị ga-eme ya ị ga-amadụ mgbe iji mebie sef ịkwụrụkwuo n'iru ndị polisi asef ị na-eme ị ga-ama mgbe ibido mebie
Yotago all spirit. So the administration biam naru nya the igbasa di ozi biam naru. So mụ ajụkwa kedu ebe mmesi wee kwadie maka ọ bụrụ ọnụ ekele ọlụ eke ọ bụrụ ihe niile mụ nwa ya eje gbagharịba na street mmadụ emelụ mmadụ ibi arụ. So wee gwa m si n'egwu m na-eti wee kwadobe Ọhamadike Biafra kwado ya n'ihe ọ na-eme na nwere egwu m ahụ ka m na-eti. So onye chọrọ ịbịa kpụrụ m maka na m na-eti egwu m no problem. Anyị si ya nnọọ ya bịaba na anyị na ya. Kịta anyị kwuo okwu ịbịakwute gị maka ife ịkọwa bụ eziokwu ọlụ a ekele eke and ọ bịakwute gị ị na-agba ọsọ ị na-agbakwuli agbakwu ị na-agbakwuli agbakwu so aghọtara m ife na-ekwudo m anya ọfụma mana kịta ikwuwe maka onye chọọ gị biko ọ ga-amasị m ma ịgwa anyị ka mmadụ ga-esi nwee ike ịnwetanwu gị ma ọ chọọ ka ị bịa kụọlie egwu ma ọ bụ onwe ife ọzọ onye a chọọ anyị ga-edenyekwa ya n'ebe a na-akpa nkata na chanel anyị. Kedu nọmba enwe ike iji wee nweta? A na-achọkwanụ m achọ ebe ọ bụla ifuru edizaịn iru m nọmba m ga-adị ya. Anọ m na Facebook asa AGBALANZE ONYEKA OKEKE nọdụkwa asa AGBALANZE High Lifestyle nọdụ na Instagram AGBALANZE 2010 nọdụ na peji AGBALANZE and Majestics. Ịgbera na dị peji ị ga-afụ nọmba m n'ihe na m ozugbo. Then ịchọkwa ịkọntaktị m anọkwa m na YouTube asa AGBALANZE ONYEKA OKEKE. Then nọmba eji enweta ma management 08036658680. Onwekwa ihe ịchọ ka anyị pakeji elu gị anyị na-emekwa advert ọ bụ ọsọ Ọhamadike ka anyị na-akụrụ egwu ịchọkwa ka anyị mortalize kwa gị ka akụkwalụ gị nke gị ka ị gwakwa ụwa ihe ị na-emekarịsị sikwa you contact us ọya anyị na-alụ is we package people through music. Nyekana m nọmba gị a maka ndị n'obodo oyibo +234 okay 80 366 586 80. Good. Okay, enwetago m ya. Nwanne anyị nwoke AGBALANZE ONYEKA OKEKE ka anyị jekene bido n'isi mbido ebe kwesịrị ibido ka anyị matagodu maka gị ọ bụla onye polisi ọ sị may we know you. Any police police bụ ọsị gị may we know you. Asị may we know me na mụ na gị ọ bụ nwanne. So biko may we know you kedu onye bụ AGBALANZE ONYEKA OKEKE kọwa kenela anyị ka esi bido. AGBALANZE ONYEKA OKEKE bụ onye ndị owu n'Olumba North Local Government Area of Nigeria, Biafra land. So ebido m egwu a na JS1 1997 ọ mgbe m bido gbaba jitama efu na kedu na akwụkwọ iji wee na-agụ dị JS1 ebe m gụrụ akwụkwọ JS dị bụọ agụ m na Community Secondary School obodo m which is ndị owu Luna JS2 bata na Prince Memorial High School gụsịa nenesia SS3 my mother sị na m ejebe DMGS ka m jee gụtọpụzie SS na DMGS ka m gụtọpụziri SS Lux Fiat show the light nwanne m. Okay, nke a bụ oke school. Yes, my school yes, bo school gbasiri ike. Mba ngwa na-akọwakwala anyị biko. So wee mkpagha bịa mgbe a nlụ o nwere jita nna alụ mgbe a jita eji gova ekwe anyị na-akpọ egede mmanụ. So nkwenye mgbe a utikonko milk ntinye waya ama m jita akụkwa m ya anyị na-agba onye a bụ egede mmanụ na-akpụ ya nwere na-ịtata elu ụmụazị ibe m eyetago. So ebe a ka o si bido anyị megide bata 2000 mago upgrade ye banye band budutora nka na-agụ akwụkwọ. So band bụ abịa ịkpọ m mgbe a nwebe fon na ya dị n'Ọnịcha ka anyị bi mgbe a mainland town nwe ọlụ abịa ya dị bịa kpọrọ gị
si na enwekwara ọrụ Saturday luo ịbịaba bụrụ mụ bishọp onye abụbaghị alọlị bishọp ebe nwabaghị ebe nwe maka esi akpụ ya n'ime Ọnịcha were ya bịaba ebe aka eji webe adreesị abịa gwa gị ezute onye egwu ya na-agbasa ozi na dịbandụ bịa kpọọ gị mgbe enwebeghị fon adịbe so otu a ka anyị si bido ya na-eje mgbe ahụ wee pụta na SS3 wee decide na 2003 decidezie ka m tinyelu dị egwu arụ ọfụma wee mụsibezie jita m ike bazie band official gabazie tour with a lot of bands like bands nọcha Ọnịcha today I played with most of them because ha like aka ọlụ m na jita so all from ebe a ka m nọ wee build sia my music skills and gadasia skills nke m ji akụ egwu tata wee declarezie na produce kwa m a lot of people egwu because as an instrumentalist I produce egwu ga na-adịrị gị easy ide egwu ga na-adịrị gị easy direct music ga na-adịrị gị easy because all grassroots of music nya dịka ọsọsọ onwe efe ndị ọzọ ị na-akpọ dịka otu esi I play drums, I play bass guitar, na akpọ bass guitar ọfụma na-akpọ na-akụ drums na keyboard like keyboard are not professionally but I can use keyboard to do whatever I want mmeji eme ihe ọbụla m chọrọ na studio mmeji enweta ihe ọbụla m chọrọ inweta n'isi onwe m ọ nwere ike ọma adịghị mma mana m nwa ga-eji nwe enweta ihe m chọrọ inweta n'isi onwe m but professionally I'm a lead guitarist by profession. So otu aka anyị si wee bidogide emegide ruo 2010 wee chịkọzie movement band nke m wee bidozie egwu nke m ebe a ka anyị nọ bidozie fọmụzie Majestic Sound Makers International Band wee gbasabazie ozi nke anyị n'ụdị anyị si chọọ isi nne maka ndị ọzọ na-emelụ nwere ka ha si eme nke ha n'ụdị nke ha so mụ nwapụtazie fọmụzie ya mebezie ya n'ụdị nke m ka chi m si m mee ya ka ndị ichie si m na eke ihe ị ga-eme na ọ ga-adịrị gị mma n'isi otu a mee ya so otu a ka anyị si wee fọmụ Majestic Sound Makers International Band rekọdbazie egwu tiebe my own label n'afịa so otu a ka anyị si na ọta atụ ihe mara onye na-akpọ AGBALANZE ONYEKA OKEKE daalụ ịma ife o ji atọ m ụtọ isi mmadụ kọwa kene onye ịbụ ka wee mara ebe isi wee jelu bịaba maka na ife ada ekwenyere m na ndị na-abụ anakọta nnọọ efe onye ahụ machapụta nnọọ etobia ife ọbụla machapụta otu o sikwa wee machapụta bụ otu ọ ga-esikwa wee maminakwa mana eziokwu ife ọbụla na-enwero ife nji ajụ mmadụ kọwakenela anyị onye bụ ka anyị maa ma onye ahụ ọgba mkpọrọgwụ maka na ịma na osisi ọbụla gbaa mkpọrọgwụ ya gata aka osisi a ga-anọsi ike karịa osisi mkpọrọgwụ ya dị just n'elu gatago onye ame nji wee sị ka ifugonu from ife anyị kọwa mkpọrọgwụ gị si ike adị ịmụ ife ị na-eme ezigbo aka ọlụ ka ị nwe otu esi na egwu gị anyị kpọ ụwa na-efe ego ịma na ife a bụ ofu ife na-eme ndị be anyị mfụ n'ebe ndị Igbo nọ ndị Igbo kwesịrị inebanye anya ọfụma maka ọnọkọtazi ọ dịka ife ndị Igbo na-eme ọ bụ ọchara osigbuta onye pụtazia na ọgbọ na-aba mba na-eme otu a na-alụ ụlọ na-ebugasị moto ebe niile apụta na mitin ụmụnna onye kwuo okwu ọsịa shut up malana a na-achọ ewele onye a na-ama atụ onwedo onye ga-ajụ ka ezi ka onye a si wee kpata ego ka isi wee fụ ife a n'ala Igbo kịta ka isi wee fụ ya ịma na ihe niile nwere uru nwere ọghọm and ndị Igbo anyị na-adịwaga upgrade n'ihe na-eme n'ụwa ndị Igbo ghọtọ na ndị izi first generation ghọta na ego na-achịzi ụwa ịbịa n'ụwa niile kịta ndị Igbo so na ndị first people ghọtalụ the value of money. I pick the value of money in time. I know kọba akụkọ gono icon my blessing na ndị yard. So I put no geje and the yard I put no geje je zobo onwe anyị
n'agbanyeghị na abịa keji kesịa ya agbụ n'ụdị dị iche iche nyechaa anyị restriction dịgasị aṅa ịkwesị ịghọta ife mana anyị siri ọnwụma na-agbapụsị na-eje mba dị iche iche na-achụ ego dị ọbụla osu na dị ya bụrụ a na ego ya esuzo abịa ọfụma ọgbakọ ọnụ onye Igbo ya nọ na biznes oles na biznes ahụ akwụ ụgwọ so onweghị ụdị biznes anyị nọrọ na ya ma nke ndị ala na-eme ma nke a na-eme na street ma nke ndị si dị mma na-eme ma ọrụ ndị dị arụ dị na-eme ma ọrụ ndị adịrọ na-eme ndị Igbo nọ n'ọrụ niile agba m because na anyị ghọtara na ihe the only thing na-eme ndị ilo ọbara mgbanye elu bụ resọt anwa bụ na ị nọ ọfụma na iji kọchịkọchị gị n'akpa ihe ọbụla sọsị na-akọ ego adịrọ gị n'akpa nwere ihe ị na-eme nwere mana ọ bụrụ ya ka mmadụ ga-eji wee mebe ihe dị aṅa gbube mmadụ ibie ịmago lere esie maka na ọ na-achụ ego ịghọtago ịchụ ego put up your own business set ya up ka ọ dị mma iwere ewelube ego ọnya nwa bụ ị na-agba mbọ na ya na-ayọ Chukwu ọ na-emelụ gị amara na-ewetalụ gị ndị afịa mana ọ bụrụ nke ka ị bịa ka ile nwanne gị ka ile obodo gị enyeghị gị ihe eji lụọ ụzọ kọ na ndị mmadụ a na-anwụ na the pothole nke awọ blood money enyeghị gị ihe eji lụọ ụzọ ịlụọ ụzọ welu your own percentage lụọ ụzọ ahụ maka na ụzọ ahụ bụ ụzọ ọra ọ ihe ga-abalị ọra then enyeghị gị ihe eji lụọ ụzọ ọ bụrụ na iji ihe lụọ ụzọ maka na ị chọrọ ịzaba ọka ome ijigo ndị obodo na-agwọ ọgwụ ego anya bụ ọgwụ ego mgbe ọ na mmadụ na-anwụ na pothole aka gị dị n'ime so ụdị ego ahụ ka anyị na-ekwu na anyị chọrọ maka na ọrụ ụzọ ahụ ị nwere pasentịji ị nwere na ya enye gị ọrụ 30 bilion ị ga-enwetazu ebe 50 million naira na ya 15 million ị ga-enwetazu oge afọ ịghọtago welu nke fọlụ lụọ ụzọ ahụ ka ụzọ ahụ lụọ eje na ịdị anya ukwu ịghọtago maka ihe ọbụla anyị na-eme mmefu oke bụ ihe na-ada adị mma ego amaka ma ndị ọcha na-achụ ego onye ọbụla na-achụ ego mana imefee nke gị oke ọma adịzi mma maka na ị chọrọ ịchụ ego iburu nke gị iburu nke dịrị gị n'obodo iburu nke dịrị gị na ụmụ ibe gị na ha bịara ime ihe ịghọtago ọ da-adị mma ebe a ka ọ da-adị mma ka o wee bụ na imiti ọp na ịzala ọka ome ịghọtago onye ọnachọzi imiti ọp enwezi echi ịgba mbọ enwezi na build life build ịghọtago so ebe a ka ọnọdụ dị mma mana ụmụ ife ego onye ji ego ka ụwa na-eso onye ji igu ka ewu na-eso onye ji ego ka ama onye a na-eso ka a na-ekiri ị ga-afụ mmadụ dịka capital oil for example ka anyị wee nye example a na-abata mmemme enwe ike luo 60 na-eso capital oil mana ọ nwere ma mmadụ 60 a na-eso onye ama bụ dat capital oil nọ n'etiti eso wee bịa ihe na-anụ afịa ahụ capital oil abịago capital oil and gas abịago capital mana ihe si ebe lu 60 a na-akpọsa ofu onye ịghọtago ọ maka onye a na-eso ka a na-ekiri so ọ ije ego ọha ncha bụ ihe dị n'ije ego a mana onye jikwana maka ya wee were ụmụnne ya destiny ụmụnne ya ihe ya na ụmụnne ya dịka onwe wee kpee ego ka o wee bụ na ya bụ ọkasị akasị nke a dịkwa ya na slave trade bụkwa ofu ihe ka ọ bụ daalụ eziokwu ka ikwu capital oil a bụkwa ọgam ọ ga-abịa n'ọnọdụ anya ọ ga-abịa na program n'oge tere aka AGBALANZE ekene gị n'ebe pụrụ iche ịma na uli ndị dịka gị bụ ndị agba ọhụụ na ndị obodo na-ene anya o wee nwee ike ịkafe obi na mmadụ nwere ike ime ife ị na-eme maka ọtụtụ ndị mmadụ ekwetara ozi ma ọ na fa mụrụ na mmadụ inwe aka ọlụ nwere ife dịka mmadụ inwe aka ọlụ ịmakwa na inwe ife dịka aka ọlụ ife ọsọkwasị mee gị mmadụ ama napụnwu gị ya analụgodo gị jita gị mmadụ chukwu ekwena ma mmadụ jide gị kịta tisie gị ife nalụ gị akwa gị niile nakọlụ gị ma moto chịrị ife niile inwe gbọba gị ọtọ onye ama mwepụ akara aka chukwu aka ọlụ anyị nwe yes ọ dị n'isi ọ dị gị n'isi ọ bụgodo okwute na komkom na ife niile dị gị n'akụkụ ịchịkọta ya iwere akụba egwu bidokwa ya bụ the ya anyị na-ene ndị dịka gị ọ na-amasị anyị na-eji ndị dịka gị wee na-ama atụ ka njugodu gị nke ọ nwekwa ndị ọzọ bụ ndị ọ ga-enwe ndị ị ga-asị n'ọha nwa ka ị na-ele anya n'ụdị egwu ha na-akụ n'ọha nwa
ọ bụ ndị oyibo asị na onye a nye gị inspiration, kedu ndị ị ga-asị na egwu fa na-akụ bụ ife mmasị gị, ọ na-abụ ịkụba egwu na-asị hey ọ ga-amasị m ma nto dịka onye dị otu a dị otu a? Kedu dịka ndị na-akụbu egwu, ma ndị bụ ndị ọ na-abịa n'anya, ma ndị nele anya mgbe ị ka dị na nwata na mgbe ị na-ebido ebido, ọ na-amasị gị dịka ndị a? Daalụ Nnabenyi. Mgbe m na-ebido egwu, onye izizi bụ Chief Steve Osadebe. Egwu ga-eme egwu very well from guitar, even all love people from ime ịkpọ giti ọfụma ka m nọ wee nwee a lot of fans. Ma Chief Chukwuemeka Ụgbana na OKEKE, o bunye m gita ugbo na abụ agụ abịadị m egwu mgbe o bunye m first gita na Crybaby m ji akpọ jita. Ọ ebe ọfụ ka m si akpọ egwu Osadebe, maka onye a na bọs na bie ka Osadebe nọ mgbe ọ bịa Houston, Texas. So the man fụ ebe m na-akpọ gita, bunye m gita na Crybaby eji akpọ jita. Ntinyekwa egwu obunyekwa ma nada gita ọzọ with Crybaby wee sọpọtụ ka m sị m gaba n'iru ihe na-eme na-amasị ya. So Osadebe ugo nọmba 1, Alichukwuma nọmba 2 nọ ndị na-ege egwu ha ọfụma. Ọ bụchabahụ na ọ bụghị na m na-eso usoro ndụ ha sha, about that their music life I follow that. Ana m eso that usoro ha ji kụọ egwu wele imitate because I want to be better than they have done. Achọrọ m ime karịa ka ha melụ, ịghọtago? Ana m egekwa, ana m like kwa egwu ndị Yoruba, Fuji music ama aka eti nọ na enweghị m ngwongwo and the finance to do it. Ihe nche ịkụ Fuji music otu a ndị Yoruba si akụ egwu a na-akụ otu a Yoruba si ada, ana m agụzie n'Igbo. Ọ ihe egwu nchọba ego, mana enweghị m the logistics, enweghị m sponsorship to fix it up. Even na achọrọ m na-akụ ya blend anya anyị na-ewe ọ gabụrụ Fuji stroke high life. O nwere experiment nchọrọ ime dia, but because of na ba anyị enweghị fans na-afọ anyị ka God. Ihe anyị nwere ebe ahụ sympathetic fans. Osikike na ifo fan ga-akpasị gị bịa ka ihe na-ala akị na your career ngwa welu 20 million a were eti na your career n'ebe m percentage dị otu a ka isi otu a lụọ ya. You know, sponsorship na afịa arụ inweta ọ na 5 million or 10 million, upgrade yourself. Ịghọtago na ihe dị otu a ego na-eke na-enye m na nye gị 10 million. Enwere ike isi ya na every show ọbụla ị ga na-enye 20% or 30% of charges ịkụ for life. Enweghị people like that. Ndị be anyị adịghị etinye ego na entertainment. Ihe anyị ma buying and selling ka anyị na-eme ebe a. So anyị nwere ụdị fans anyị nwere ebe a. So ọ na-egbu talent na South East. Ọ bụ ọsọ ndị na-eti egwu ma ndị chi ịgba bọọlụ. A lot of people talent na-waste ebe a because na ndị be anyị bụ ofu ụzọ ka anyị dị anyị si achụ ego, which is trading. If you are not buying anything and you are not selling anything, your life in the South East ga-adị somehow. So unless ma nwesịkwa ka aka Chukwu siri na ndụ gị n'ihe ahụ ịchọ ime abụrụ buying and the selling. Even anyị nwere etikwa egwu anyị na-emecharụsịkwa obere hustling, buying and the selling, so that you stay relevant in the South, as far as South East is concerned. So because ndị Bible full ụzọ ka ha ghọtara ezi achụ ego, so ọ bịa na-ebu anyị aka na entertainment. So minus ewepie ụdị egwu m chọrọ iti, ọ ga-eri more money because the experiment I actually blend there with West and the East pattern of music, high life and the Fuji, or pattern of music true more chọrọ iti because I have love for Fuji music. Egwu ndị Yoruba, that patting, I like him, the energy of the music na atọ m ezigbo ụtọ. So ihe nchi blend na the egwu bụ nweta that beat, Western beat, nweta melody of the East, which is the guitar melody of the East. Oh yeah, blend them together. Onwe hencho ka nkọwa ka ndị anyị wee ghọta gị ọfụma. Ịma na Fuji music abụrụ dịka ọ bụrụ traditional egwu ndị Yoruba. Na ifeme bụ maka ifemeli ya influence bụ Lagos fanon ya. Ịma Lagos bụ city, very very big city of entertainment, yeah. So maka na ha nọ na big city, ha dịzị exposed to egwu ndị isi mogo like international music. Fane a na-use ọtụtụ drums, ọtụtụ guitar. So fana all from ebe anwa ka ha ji wee imogo wee tinyezie ya na nke fanwa wee mix. So aghọtara m ife na-achọ ịkọwa.
ife ị na-achọ ịkọwa bụ na ịchọ ka iwelu egwu ndị be anyị wee tinyezie ya dịka isi wee kpọọ ya experiment iwere egwu ndị be anyị ịbịa tinyele ya egwu ndị ọzọ imogo wee tụpụta ife ọbụla agba ọfụ ọbụla ife ọfụ aghọtara m ife ị na-ekwu mana ife ikwu nchọrọ ịkpatụta aka o nwere ka isi wee kọwaa na ndị be anyị adachọ inyelụ mmadụ aka dịka na ihe gbasata itinye ego fa n'ife gbasara egwu o nwesị ka o si wee daa m na ntị ya ife m ga-ajụ bụ kedu otu ọ ga-esi masị gị ka mmadụ si wee kwado gị na egwu anyị na-esi maka inwe ezigbo akara aka egwu na-anụ ka egwu ị na-akụ egwu gị ọ na-ada ịma na onwe ọtụtụ ndị Igbo anyị onwe ọtụtụ ndị na-akụ egwu be anyị na-agba na-akụ egwu fa na-ada ka egwu onye ọzọ ọ dịka onwe onye na-enye gị nsogbu don't worry ọ ga-aghọ nwa m nwoke ịma na onye ọbụla nọ n'ụlọ nwere nsogbu adịrị ya chacha nsogbu adịrị ya onye ọbụla na-alụ ọrụ n'ụlọ kịta ị na-eme nwa gị nwoke ma nwa gị nwaanyị a na-abịa gị nso enwere dị ife mba anyị ghọta ọfụma gaba n'iru. Okay, so ife na-akọwa bụ na otu ndị be anyị na-amfa na-akụ egwu fa na ọ dịka imitation na onye na-akụbu egwu mana ngee ntị n'egwu gị your guitar line si ike, your rhythm is very strong, o si ike, onye ama egwu gị ji wee masị m ọfụma ya. Aga m achọ ka ịkọwatala anyị kedu otu ị ga-esi chọọ ka onye ọbụla nwee mmasị n'ebe ị nọ wee kwado ife ị na-eme. Okay, thank you very much. Daalụ Nwachukwu. Nkwado m ma achọ ọ bụrụzi record label, because record label anyị nwere record label na East enweghị ezigbo record since Rogers All Star nọọsụ ya enweghị ezigbo record label gbasiri ike ga-eji eziokwu lụọ ọrụ. So onye ọbụla na-achọzi sponsor negotiate sponsor and I like in my career kita I would like if I have more opportunity my like is sponsorship dị otu a nye m 20 million naira canteen my life as an artist can we upgrade ya ife na-eme 20 million or 10 million na ego one mma na-enye gị na each charges of the show na-enweta ebe artist ya recover gị ebe from shows live shows ọ na-aga enwe anya upgrade that my music level mma enwegasị music videos a na-air na all types of mainstream stations. From there bigger connections will come. Price of your show may go on now 300,000 400,000. By the time your music gonna up on African Magic, your video gonna up on African Magic and other business decision, your price because people will pick you from there and call you. If I go to 1 million, they will give you. So imagine where I am now in collaboration with you. Go out my sponsor now. You give me 20 million. Or born here with yours go 20 million. You make it 10. Video within 1 year. You want to put on phone. Then you get 30% of charge the show for life. You got the point. So assuming I charge 1 million after the upgrading now from what I am now, upgrade here now, the world are hearing my music. My music is in every mainstream television, Igbo channels, everywhere. People are now watching my video. I have upgraded myself. Now sure I ever go each show now another 1 million. 800,000, 1 million, 800,000, 1 million after the upgrade. Not now, after the upgrade. So you are getting 30% of 1 million, which is 300,000. So imagine if I play like 40 shows in a year or 30 shows in a year. Imagine how much you're making. But our people are because of how much the secret of the business on the West, nwere reform onye ama eji wee nwee ife dịka channel a maka na a sị na ikwu amarọ ibe ezie
ana ọ bụrụ ofu ebe ka a na-anọ ekili mmọnwụ ife anyị ji wee so onwe ndị so the thing onwe ndị na-anata ka ha kwuchi ya enwe ndị na-anata just na ọ chọrọ ime vidio ọ chọrọ ichenji apartment ọ chọrọ upgrade gote moto o ji agara satis ọ sị oke sinye 10 million na ya ga-akwụ dị ụgwọ after 4 years or 5 years nke a dị iche o nwere ike ọ kwụọ after 5 years nwere ike ọ gaghị akwụ mana ọ dị different types of sponsorship ịghọtago so nke a kịta sokwa na another part for life agreement akwa gị na onye ahụ na-alụzi for life mana ọ touch go bụrụgo part of your ministry and movement welu the money wee upgrade onwe gị to that extent ị chọrọ ime then the ọlụ ewetebe more money and more influence. ga-agwa gị ọ ga-amasị m ma ịchọọ onye na-ede business plan ama mma itinye ego uche maka ịma na ọ na-adị mma ị na-eme ife ị na-eme ya etu ụwa si eme ife kịta ịma na ị na-ekwu maka upgrade ụwa emego onwefe upgrade mee onwefe advance so ọ ga-amasị m ma ị ga-achọ onye na-ede business plan onye ade business plan o wee kọwaa ife niile anyị na-akọwa ọkọwa ya ede ya n'akwụkwọ onye tinyegasịa ma ị ga-enwe onye ọkaikpe onye lọya itinyegasị onye lọya etinye gị akwụkwọ ide agreement na that business plan si nekwa ụdịrị ife mmụọ dị ready mụ na mmadụ ibinye aka idesia ya otu a ọ ụdịrị ife a ka ọ ga-abụ dịka ụdịrị mmadụ m nsị gị ịchọ ịkwa m maka ya sị nwanne negoro ife a isendị alụm ya ọ bụrụ pdf document isendị alụm ya esi m onwe onye nchọ ise mụ nwee ike nwee oyi nwoke ma nwee onye mma mago dịka mụ na ya dị connected with esendị alụm onye a maka ọ na-enyere aka onye a gụọ ya onye ewelukwuo ya nye onye ọkaikpe maka onye ọbụla nwesị lọya ndị na-eme ịma ị na-ekwu maka ime upgrade business ndị na-eme ụdị business a onye a ga-ewele ya wee nye ndị nye na ya na-alụ ọrụ onwe ndị nwesị ma accountant nwee financial experts nwee ndị nwesị ma ndị lọya onye fe ya fanesi anya ọfụma enwezie ike ịzaghachi gị azụ maka ndị Igbo anyị fụkwanụ bụ buying and selling ka anyị na-eme ife anyị na-ekwu kịta bụkwa buying and selling maka investment ọrụ buying and selling ije kụọ egwu mana ọ bụrụ ịma ndị Igbo na-ege ntị na ihe ọzọ dị na buying and selling chee ka akọwasịala buying and selling anyị chelu o wee chi ka ntụpanye gị obere ihe mmanụ ịfụ kịta a na-eje trela ebutie from ọgwa buru ya kwarịa bata na Fission Park ya akwanye enwere ndị nọ n'ịntanetị na-ego barrels of oil na-elekwa iwetara onye Igbo nke ịntanetị a kịta ọ gaghị ebi anya nke ọ na-achọ bụ nke ahụ ọ na-afụ anya nna dobe ya ebe ọkwa laptọpụ ego na-ewe laptọpụ a is 100,000 ngwa ile 50 ngwa nye m ego ozugbo buru laptọpụ ya nye gị ego cash so ndị Igbo a na-acha biznes akwụkwọ ụmụ ihe ịntanetị eme ya ọ na-apịa ha arụ ọ na-ebu ha aka a na-achọ kpọsị ya na shọpụ ịbịa quick money and instant ihe na ozugbo so ya bụ the difference onye ka na-agwa gị anyị na-ịma na like dịka otu si gwa gị ada n'ofu ebe ekili mmọnwụ ya ndị a na-eme buying and selling ya na ngwa afịa nye m ego nke na-afụ n'anya a na-akọwali ya ndị a ọ dịkwa mkpa na anyị nwa na-akọwazi alụ ndị nke ghọta ịntanetị na akwụkwọ ịghọtago so nọ ndị a ka na-agwa gị ndị anyị na-akọwa kịta na-ada ege gị ntị ịgwago otu n'imefa wee iji wee maa na fada ege ntị onwego ọtụtụ ndị kọwali enwego ọtụtụ ndị ịfụ na onye a ji n'aka sili ya ike mana onye na-eme na ịghọtago ị na-akọwali ya o kwere ya ịghọta nya ife na-asịsị kịta bụ ka anyị nwakana nke a ọ ga-amasị m inyere aka n'ụzọ ọbụla m nwere ike na nweta dịka akwụkwọ anwa eji wee kọwata ife ịchọọ ime zitalụ m ya mụ a ga-enyelụ gị aka jụọ ese maka investment ka ị na-eme ife a ọ bụgoro na ọ bụrụ ofu onye enwere ike atụkọta aka ọnụ wee mee invest. It's just like ebe mmadụ na-ele share company, so enwere ike mekwa ya otu anwa onwe ndị ga-enyelụ gị aka package ife na bụ package na package ya ọfụma. Onye weta 1 million ọma na ife ọ na-enweta
from you ga-abụ 30% of 1 million. Ọ bụrụ 5 million ka ịtụnye, ọ bụrụ 30% of 5 million, ọ bụrụ onye 10 million, onye ọbụla a na-eketa nke nwa eketa nke gị, onye ọbụla eketa nke ya. Ị nwere ike ịma mmadụ ndị nwa tụta ego, mana ọ nwere dịka onye na-ahaziri onye ọbụla ife a igosifa na ọ bụrụkwa na ejeje jee megharị nji ọlụ 3 million ịbịa sifa na 1 million igosifa na ọ bụrụ ndị nwa enwere company imenya akaụntụ ị ga na-enyezi ego eji na-akwụta ego bụ joint akaụntụ gị na onye gị na ya jide agreement. Onye ọganna akaụntụ onye kpọgọrọ ebe a ka ọ ga-akwụ ego ọrụ. So ịghọtago ọ ga-adị open is a plain business. Ọ ga-adị open. A ga-enwe like a management company. All that management company so ngị nwazi the management company ga na-ebukuzi gị in fact ọ ga-ewepụkwuzi gị stress ụfọdụ mogo your management company na-ebuku fa ga-anata ego kwụnyezi alụ gị nwe ụgwọ fa kwụnyezi gị 70% of the booking to your own account welụzia 30% kezia the investors. Ife anyị na-eme ọ maka ife a ka anyị ji wee nwekene channel a and ọ masị m na anyị na-akpa maka ife a Agbalanze ọ ga-adị gị mma, ọ ga-adị gị daalụ nwa Chineke. Etu anyị si wee na-akwado ndị efu na-agba mbọ ka ife ọma bata n'ebe ndị Igbo nọ na ndị Biafra nọ, otu a ka ọ ga-esikwa wee mịtalụ gị ezigbo mkpụrụ mkpụrụ ka ịkụ anaghị amịtalụ gị ezigbo mkpụrụ. Anyị na-ekele gị n'ebe pụrụ iche na-asị gị gbadokwa anya n'ife ị na-eme, gbado anya n'ife ị na-eme. Ife ọ dị gị ka ga-asị na ọ na-enwe isi kịta, ọ ga-enwekwa n'isi. Ofu mbọsị anyị ga-akpọkwa gị na chanel a ịbịa na-akọwala anyị ka nkata anyị kpasi wee nwezie isi ogo. Mana chetakwa anyị chetakwa anyị ọ bụrụ mgbe ibuzie ọ bụrụ ịpịawazi ya mkpọzi ya gị na fon esi m kpọọ gị next 2 months. Mba kọntaktị anyị ka anyị jide ebubo nwere anyị na-agasị ụzọ hapụ ụzọ ụzọ ọbụla anyị na-elote ndị anyị na ha so gị ya. Mba ije mụ na gị ga-abụ ije mmiri ọma mbụ ije nkụ ise. Ngwa biko a ma ekene gị n'ebe pụrụ iche onwezi kedu ife ị ga-agwa ndị bụ your fans ziefe ozi ka anyị wee kpokọtazie efe niile anyị kwuo ọnụ. Igbo bụ Igbo daalụ. Ana m ekene onye ọbụla ka unu ra na-akwado ihe na-eme n'ụwa niile nụmata otu ọbụla ọra na nwa kọchịkọchị ahụ otu ahụ ọ dị o juru anyị afọ maka ọnya ka anyị ji wee mepụta ihe otu anyị si nọdụ. Anyị wee na-asị unu gbakwanụ mbọ ka njisi ike na-akwado anyị ebe ọbụla nọ maka na ọgirigiri bụ ugwu eze. Enwe ndị ya eweta sọpọtụ ego, nwee ndị ya eweta sọpọtụ okwu ọnụ, nwee ndị ya eweta nke adakpọ advice and the moral support and chat fans support. Ana-awere comment ndị na-abịa n'ihe anyị na-eme na-ekwu na-asọpọtụ anyị with comment na-enye anyị like na-eshia ihe niile abụ sọpọtụ dị n'ụdị n'ụdị. Ekene m onye ọbụla otu ụzọ ọbụla isi asọpọtụ egwu Agbalanze ka ọ na-aga viral ka ụwa na-anụ ihe m na-ekwu. Asị m Chukwuoke abịa ma ga-asọpọtụ kwa gị ihe ọbụla ị na-eme iji eri nri ịpụtakwa na anyị nwetakwa sọpọtụ. Daalụ nke onye chi ya zelu. Daalụ nwanne m nwoke. A ma ekele gị biko gbadosie anyị ike Chukwu na ga-enye gị aka ife ọbụla ị na-eme ọ ga-aga ọfụma. So kedu ebe ọ ga-aba anyị chọọ ịga egwu gị ife ọbụla gbasata gị oke ike ọ bụgola anyị ya before YouTube anọ m na YouTube Agbalanze ONYEKA OKEKE. Okay so onye ọbụla jee ebe ahụ ọfụlụ egwu niile ndị kọpụtago ngwa ka o mesịa. Daalụ nwa Chineke jisikwa ike n'ihe ị na-eme adakwana mba na ọ dị mma ka anyị na-akwado asụsụ Igbo maka na asụsụ Igbo amaka. Enwekwa egwu mba asụsụ Igbo enwere ka iwekwa ya kwụ ya n'ọkụ ọ salụkwa ọkụ. Chelụka mmeje chọọ ya kịta na YouTube chelụkwa ka ịma ha na-ekwu ekwu a na-eme so YouTube channel gị ka ife a na-akpụ ya Agbalanze ONYEKA OKEKE. Chelụka anyị je chọọ ya kịta Agbalanze ONYEKA OKEKE. Okay, I'm a click in ya kịta Agbalanze ONYEKA OKEKE. Uwanefego ego Uwanefego ka m na-afụ kịta mana
nje ebe ahụ chọzie sachizie asụsụ Igbo ihe ike ede bụ asụsụ Igbo mp3 nweta Agbalanze Onyeka Okeke ọ ya apụta asụsụ Igbo amaka asụsụ Igbo amaka mp3 ọka afụgo m nke a asụsụ Igbo amaka mp3 Agbalanze Onyeka Okeke Chinaza Ada Igbo single ọkwa ya ọnyanwa ka njeke n'ebe ahụ ka mbịa ka anyị kpọọ ya ka ndị mmadụ wee fụ ife nwee oke vidio ngwa ka nje ebe ahụ ka nje ebe a kịta ka nje wetara anyị ya kedu mana YouTube ka ahụ emesịa m ga-egosi gị ife ị ga-edelu YouTube ka farapụ ịpịa anyị maka ọ bụrụgodị na ị nọ ebe a ndị as long as ọ nọ na YouTube fa ga-enye anyị nsogbu mana anwere fọme anyị ga-anwa onye bezie nsogbu anyị amalife emeli ya ka mkpọnye egwu a ka anyị na-akpọzi egwu a ka anyị ga-ekenezi ndị niile gere anyị ntị kapasị wee gaa anyị ntị a ma ekenekwa gị ọzọ Agbalanze nwa Chineke ka o mesịa enugo ya gazieli nna ngwa ka ọ dị ya dewo ka emesịa ya ndị be anyị ebe a ka anyị ga-abịa n'isi njedebe na ihe mmemme nke anyị wetara unu n'ụbọchị nke taa. Ọ bụ anyị na Agbalanze Onyeka Okeke bụ onye anyị nọ na-akpalịta nkata. Biko ị ga-agba mbọ wee binyela anyị aka n'ebe a na-akpọ subscription, nyekwala anyị aka na-agbasa ozi ihe onyonyo vidio a ka ndị ọzọ wee bịakwa wee na-afefe anyị na-eme. Nwekwa onye ọzọ ọ dị gị ka ịchọ ka anyị weta ka anyị na-akpa nkata ihe gbasatalụ anyị Igbo na ndị Igbo na ebe ndị Igbo si na ihe gbasatalụ ndị Igbo, ịbịakwa kọọla anyị n'ekwentị telefon +1 647 989 2837 kọwata anyị maka onye ahụ ka anyị kpọta onye a ka anyị na ya nọlụ kpalịa nkata. Biko anyị na-anya oge ka ị nọnyekwala anyị n'oge ọzọ anyị ga-ewetala unu ihe na Igbo Channel nke Worship Media. Ngwa ka anyị kpọnyeziala unu egwu Agbalanze ka unu wee na-ege ntị ka anyị wee mesizie ife anyị na-eme. Ngwa nọlụbazianụ ọfụma. Egwu anyị ji asụ Igbo. Maka na asụsụ Igbo dị balụbọsị bụrụbo. Omenanị ndị ga-adeliva. Asụsụ m ga-adịlụ m. Nke ndị obodo ọzọ adịkwalifa.
anụ nke obodo fa mebi nke m ma mejikwana nke m wee mebi nke onye ọzọ ndị Igbo ka anyị sụba n'Igbo maka na asụsụ anyị makalịsị ije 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 egwu ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo onye Igbo ma living ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo ka anyị sụba asụsụ Igbo na asụsụ Igbo dị mma ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo onye Igbo sụba Igbo asụsụ Igbo amaka asụsụ Igbo asọgbuo m one asụsụ Igbo amaka asụsụ Igbo amaka asụsụ Igbo amaka ebe na asụsụ Igbo dị mma asụsụ Igbo amaka onye Igbo sụba Igbo n'asụsụ Igbo amaka biko sụba Igbo n'asụsụ Igbo dị mma ịyala isi Igbo jezie ga-asụba ife ọzọ mbọsị ị ga-anata obodo a na-asụ Igbo ị na-achagharị anya akwụdolu mezigbo oyi mụ wee sụọlụ ya Igbo obido sụbalụ m oyibo akwụdolu mezigbo oyi mụ wee sụọlụ ya Igbo ọsụbalụ m Ingilishi oyi mụ kedu ka imeli ọsị mụ I am fine kedikwanụ ka ndị be yi dị unu apụtakwala ụla ọsị mụ we are doing well ya bụ ife wee wute m mkpọsi enye ezigbo oyi m kedu ife meli ji asụzilu m oyibo ebe na asụlụ gị Igbo ọpụtalụ n'ịmara asụ Igbo ọpụtalụ n'ịmara asụsụ be nna ihe onye Igbo ịma na mgbe anyị na-agụ akwụkwọ anyị sụọ Igbo na klaasị onye nkụzi abịaba anyị ịtali ịma na mgbe anyị na-eje akwụkwọ anyị sụzi Igbo na klaasị onye nkụzi anaba anyị ego pamara ifefe akpọlịa papọnya vanakula asụsụ Igbo be nne m ụfọdụ wee tozie weli nyaba aka wee too ojezie ga-afịaba ị na-asụzi luva Igbo ejezie ga-akobe aka na famala asụ Ingilishi ị na-asụ luva Igbo ejezie ga-akobe aka ndị na-asụ oyibo oluzie ka asụba oyibo bacha ya leba anya ma famarọkwu asụ Igbo nnu ọ bụla ife dị njọ wee dịlị nwafọ Igbo na ọ mara asụ Igbo n'elu ụwa onye Igbo sụba Igbo ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo sụba asụsụ Igbo asụsụ Igbo dị mma ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo ịmụta nwa kụzieli Igbo ka ọ malị ka anyị si asụ ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo asụsụ Igbo amaka asụsụ Igbo amaka ebe asụsụ Igbo dị ụtọ
WhatsApp +1647 989 2837